mojombe wila mami veme mabana sonya ebisi wetibi nyenwe diagono jadege mwa amami veme mabana sonya niyo ndeto bia kwa ndi mmiri ibe gbo na eri no na na mu wude na gwo amami veme mabana sonya niyo kibe mo kempu kwetie Odoguna kwa mwangu agbaji na ogburugu na atajaro ime agwa eme igbo ji gwuru agwa ebu nwata chi akwa n'aka atụka na abụ ndị nwụrụ anwanya adịkwa nwe kasapọnụ ka nwee ke nzu maka na ọ na-egote nzu na-abịa tata ka ị agwachara ma abacha atiri nyanụ ị ga-etiri nya azụ nwa ngala ka ọtọ mmọnwụ ụtọ odoguna ekwe mmọnwụ na-ekwe mmọnwụ agbaji na ogburugu na atajaro ime na agwa eme igbo ji gwuru agwa ebu nwata chi akwa n'aka ọkpọ kana n'ugbo gwara kana na-abịa na azụ dị na ngịga ekwe mmọnwụ na-ekwe mmọnwụ mgbọta ji atụ ịnụ dị nkịrịnka mgbọta bụkwa onye nwere uche ji amụrụ aka ọkwa eziokwu ebe obere ugobelu nke si bi ebe na-ekukwakwalụ nya gị marịrị iji eme nwa ajago ka agbadowe ebe a na-eje na uweta ekekwara ike mara amara maka na ọ na-anwụ a na-ejide anụ ogbe n'aka jụọ nwatakịrị na anyị na ọja erikwe odogwube n'elu na mmọnwụ na mmakwụgo onye na-agba ogbo oke ọkpa agwụgbo ụmụazị na-agbazi elaba n'egwu odogwu na-ekwe mmọnwụ na-ekwe mmọnwụ atụka na-abụ ndị nwụrụ anwụ anya okechi a na wuri ezori na-ata chacha ka ahụ okechi ji ezo na-ata ọ na-abari n'oke ọfịa odogwu na-ekwe mmọnwụ na-ekwe mmọnwụ amamihe mmemme aba na nsụ anya nni maka na ọ na-abụ ije dị nwa ngwere ekwe n'isi ije adịkwa nwa ngwere ekwe n'isi marụkwo oke ime eme oke kpukpe tie enyeje nwa dibịa gwọ na-eje na-adịghị ma ọbụ mgbọrọgwọ ma wuru eziokwu ekwe mmọnwụ na-ekwe mmọnwụ mgbịrịgba ọnwa akwa n'ụzọ na-atụ egwu ibubo mgbịrịgba ọnwa akwa n'ụzọ na-atụ egwu ndị dịka obi egwu ji amụ nwa ire ọnwa ka ejine ji aga n'ogwe marụgbo gidigidi wukwu eze ọkwa eziokwu odogwu na-ekwe mmọnwụ na-ekwe mmọnwụ amamihe mmemme aba na-atụkwu elu nye nri odogwu ikarịkata oke chia na wuri ezori na-ata chacha ile mmanya n'iji ama na ọgwụ ibe ji rụrụ agagwụ ọtụtụ mmanwụ ilekwa mmanya n'isi n'iji ama ọgwụ ibe ji ruo oturutetutetutetutetu eji etuteri igwe toro eto n'ọdị n'isi mmanwụ mmebe ma aga na mmebe mmọnwụ giribe ma ogiri kiribe mpoto oke ọkpa agwụgo ụmụazị na-agba ya ebe ndị egwu amamibe mmemme ọba na-atụkwu elu nne nri odogwu ikarịkata nke nka ka ọka na-eji agba obi ọsọ nwee eziokwu oke osisi eji bụ na ebili na-ajago odogwu oke nkịta ji chụọ aja na-ajago na ọ na-eme ibe ka agụ nkwụ akwa eziokwu odogwu gị nwara ibe iji emerụ mmọnwụ ka mgbadubenu maka na ọ ga-agwa oke ibe eme oke mkpukpe tie nwarugbo mgbịrịgba ọnwa akwa n'ụzọ na-atụ egwu eziokwu nkụta ọzọ dị ebe ọ na-enye na anyarị ya nwe nwarugbo chayedi osisi kpuchiri ụzọ na-eri apa mma aka na nwunye anya onye isi nkwọcha a na-akwari eji ọgụ bọtụrụ ma wuru eziokwu aga m ezielu mmọnwụ n'ibe na ọnwa nke na-amasị maka Chineke ke mụ na gị ịkpara ala mgbe m na kama m akụ mmụọ gị ebe a na ọrụ idiot ya ọ bụrụ na ịrụgo nleta anụ na-abụ ọ bụrụ na a mụrụ gị ọfụma ịkpara emetụgo m marụ mma pịgidogbo gị na 6 feet ebe a ọ dị ka ị na-ezu ezu ewu ekeracha ihe ị na-arụ enyere nkịta mpụta ifu dị mkpa mmadụ nọ n'anwụ nọrọ ebe a iche na ụwa dịrị m na mma nọrọ ebe a mba iche na ụwa dịrị m na mma nọrọ ebe a na-arụ mmọnwụ ihe ịtara emetụ m na-arụ ka nkụ ọpụgụ waipa anya na sọ gị tigbe mmọnwụ ịfọrọ kọrị ka ọsụsụ dịkwa mmiri nsọ aga n'obiso mụnwa n'obiso mba mụnwa n'obiso na ka nkụgbuo gị na ewu